Ndewo. This is the Master Prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofan. Ụbọchị taa, 12th of December 2024. Achọrọ m ikwu ọtụtụ okwu. My caption today ga-awụ all hell will be open. Ọ bụrụ na Maazị Nnamdi Kanu or Simon Ekpapụta. And ihe ga-ajụ onwe gị, some people ga-ajụ onwe ha, ele otu, what do I mean? One thing you have to understand, I know only my caption, a lot of people will know here, ha na-ama jijiji. As the Biafran spiritual leader, and I'm in the middle. Akwadoghị m na ihe ọbụla wụ violent. Ihe ọbụla na-eji akwafu ọbara ndị Igbo na ndị Igbo na-eji akwafu ọbara ha. Ekpeghị m ya. So ịnụ ihe m na-ekwu na gasị, maybe my caption, gates of hell will be open if MNK and Simon Ekpa are released. Automatically, ya wụrụ ndị iro anyị, ha eche na m na-esend dog whistling. No. Ọ wụrụ na Nnamdi Kanu pụta, Nnamdi Ezebiro pụta, all hell will be loose on ndị ọ hapụrụ mapụwa. He will not be happy with DOS. He will not be happy with Chikedoziem. Allah niile na-agbaghara aghara na Biafran land, all because of Chikedoziem unifying the family. Now we have chaos na Biafran land. A na-akpafu ọbara ndị Igbo n'ike. To the extent na ndị Igbo na-atụrụ ndị Igbo ibe ha. Were ego. And some of them enyecha ego, ha ka gbuo onye ha ji. Nye awụ ihe ọjọọ anyị na-enweghị n'ala Igbo before. Because of onye ya na nwanne na-eme ihe. Onye ya na nwanne kwụ na-achụ nta. Nwanne ya hapụ nta a ga-achụ. Chụmazi agbịrịgba nwanne ya. Nnamdi Kanu hapụrụ Chikedoziem. Chikedoziem enwe ike unify the family. IPOB agbakashiana n'ụwa niile. After COVID, people can blame no COVID mere and enwezi Biafran meeting. No. All because of Chikedoziem agbakashiana IPOB. IPOB, you know, almost agbakashiana more than 4 places. And that is a fact. Egidere Maazị Nnamdi Kanu. Oruhu 1 week. Echange in a bank account. Ụmụ nwanyị bi America. Apụta. Na-asị na enwere onye ri ego, na onwere ndị ri ego because enwere ndị ha na-akwụ ụgwọ na Nigeria. Some boys na-arụ ọrụ. Ụmụ nwanyị bi America na-akwụ ụgwọ. Na-esendere ha recharge card. Ha ewere IPOB wụọ ya n'ala. With their smear campaign. Mana na enwere some people ga protect Maazị Nnamdi Kanu, ha ebido n'oge
smear campaign maybe their name, destroy their image and their integrity. And today, at the end of the day, today, all those their allegations were false or just a smear campaign, because when a certain one highway, mostly be America, now some idiots ndị na-enwe ha ọrụ, ndị nọ adụrụ na Europe na ndị nọ na Nigeria na-enwe ihe a na-arụ, ma ndị nọ Africa na-enwe ihe a na-arụ na-akwụ ha ụgwọ. Now, he destroy the integrity and the image of a lot of people. Both ebubo of sabo, both ebubo of embezzlement. At the end of the day, those people were innocent. And none of them potra nebiasi, we are sorry. Now, we'll say tenena Simon Ekpa was arrested and he's still in Europe. And you have to understand that European justice system are different from the way Africa operates. So there is no way that they can just bungle Simon Ekpa and send him to Nigeria immediately, because number one, he's a citizen of Finland. And as I can see, there is no evidence of whatever they are claiming that he did. You have to understand, I am in the middle, but I'm just reading the facts. Simon Ekpa anurube 1 week in a prison. Ndo to Simon Ekpa actually appoint a new prime minister. Almost the same thing Nda POB, Nda DOS made today. And the result of allow Bahara na POB mene, ana akwafu ọbara na Nigeria, na ala Igbo. Ana atụrụ ndị mmadụ na ala Igbo. You have to understand, my prophecies, okum wo okwu Chukwu. Okwu ọbụla si m n'ọnụ pụta wụ ihe Chukwu kwuru. Ekwuru m 3 weeks ago, before egide Simon Ekpa. Before a man announced na egide Simon Ekpa. Chukwu gwara m sị m na mpụta bịa kwuo ihe. Ihe mere ni a lot of people ji, because ana m apụta ma say thought says the Lord. Thought says the Lord. God told me. I don't use all those words. But it doesn't make me lesser than these people na apụta ha na amakasha ọnụ. I saw in the realm of the spirit. God said, at the end of the day, they never saw nothing. I said, onye ọbụla na-akpafu ọbara na Biafran land, onye ọbụla na-atụrụ mmadụ ibe ya n'ala Igbo, na time has come mgbe a ga-disgrace ha, mgbe a ga-egide ha, mgbe a ga-egbu ha, mgbe anyị ga-ahụ utu ha ga-aparede ha na Biafran land. And as I said, I still stand on that word, and it is happening today. Onye ọbụla sọkwara ya wụrụ, ịbụrụkwa onye POB, I really don't care. You have to understand, ndị na-atụrụ ndị Igbo, ndị na-akpafu ọbara ndị Igbo, ndị na-atụrụ ndị mmadụ n'ala Igbo, emege ihe maka ndọrọndọrọ nwere onwe, emege ihe because ka ha ji foju akpa enweghị ọrụ enwere na Nigeria na Biafran land. And most of these people, ndị oshi, ndị na-eje gideshi ndị Igbo na-atụrụ ha na-anana ha ego. In some cases, on ebe asị na aga eme burial, ha eje nana bribe. Aga eme wedding, ha eje nana bribe. Maga akwụghị ụgwọ, ị ga-eme wedding. Maga akwụghị ụgwọ, ị ga-eme burial. Ihe ndị Igbo na-eme ndị Igbo ibe ha n'ọnọdụ ndọrọndọrọ inwere onwe. No, ndị a bụ ndị oshi. As onye amụma, the spokesperson of the great Chukwu, ekwuru m na
onye ọbụla na-eme ihe na Biafra land na aka ga-akpara ya. I don't care who you are. Aka ga-akpara gị. Mark my word, nga ha na-atụrụ mmadụ na Biafra land, na-ekidnap ndị Igbo, na-akwafu ọbara ndị Igbo, na-emebi property ndị Igbo. Aka ga-akpara ha n'ala Igbo, because the mouth of the awakened one of the Biafran people has declared it, and my eyes have seen it. It shall come to pass. It shall come to pass that all those criminals and bandits in Biafran land that are kidnapping people, destroying property in the name of IPOB, in the name of liberation, their days are numbered. Their days are numbered. As the prophets of Biafra, their days are numbered. And it shall come to pass. I don't care who you are. Aka ga-akpara gị na Biafran land. Nga nnụ ha na-akpafu ọbara ndị Igbo n'ala Igbo. Chukwu ewe n'iwe. Ya sọkwa gị kpọọ Chukwu okike abịa ma ya sọkwa gị were ọgwụ ya ji onye ukwu gị. Ọgwụ gị ga-efelu gị. Aka ga-akpara gị n'ala Igbo gburugburu. Maka ndị unknown gunmen na-eme, unknown men na-eme, maka ndị gọọmenti na-eme, onye ọbụla na-akpafu ọbara ndị Igbo, ma iwu gọvanọ, ma iwu sinetọ, ma iwu politicians, ma iwu hooligans, ma iwu criminal, aka ga-akpara gị. Ọgwụ gị ga-efelu gị. I don't care. Iwedukwe gọvanọ na-akpafu ọbara ndị Igbo, na-aga eme people arrest, na-eme ha execute, na-hand ha over to government, ndị na-enwe ihe o mere, ndị aka ha dị ụcha. Chineke ga-adọ gị ire n'ọnụ. Eni gọvanọ n'ala Igbo na-akpafu ọbara ndị Igbo n'ike, Chineke ga-adọ gị ire n'ọnụ. Family gị ga-ala ka nine, and your generation will pay for ọbara ndị Igbo akpafuru. Mgbe Nnamdi Kanu ga-apụta, ndị otu DOS ha ga-anọ na gbagharị ya. Chikedozie maka ọ ya create this chaos enwere n'ala Igbo, maka ogeghị Nnamdi Kanu ntị. Unify the family. Now, family na bleed. How many people, how many onye Igbo, ndị Igbo ka egburu ne since ejijide Maazị Nnamdi Kanu? Just because of Chikedozie ege ntị, unify the family. And now, some ụmụ nwaanyị ndị bi America, the same thing na-emere are now repeating in autopilot. Simon Ekpa create a group nke ya, sị na ya wụ prime minister. After 1 week egidere ya. After 1 week eji Chikedozie ụmụ nwaanyị anọ na social media na-akpọ onye ọbụla onye oshi, onye ọbụla wụ criminal, onye rie n'ego, onye ezu n'oshi, so on and so forth. Ụmụ nwaanyị akala abụ, ụmụ nwaanyị na-ehu ehu anyụ mamịrị, a na-asịzi na ha ga na-achị ndị Igbo, na ha wụzi prime minister, na ha chọrọ ịwụrụ prime minister. Which kind of useless prime minister ị ga-awụ? Because you people have no respect for Simon Ekpa. You people don't even care about Simon Ekpa. You people don't even love Simon Ekpa. What you people want is just power. Power tussle. Ihe nọ ndị Igbo n'ọbara. Onye ọbụla chọrọ iduru n'oche nwanne ya duru ne. Onwe onye hụrụ nwanne ya n'anya. Onwe onye turuli hụ nwanne ya si nwanne jeme. Onye mere azọmeze na Nigeria na ala Igbo. 100 people ga-apụta na-achọ ịzọ eze. Onye ọbụla na-achọ igbu ibe ya. Ma onye orune ma onye n'orune. There is no need to create a new prime minister in autopilot, because Simon Ekpa is the prime minister, and the prime minister eji ekwesịghị inwe a new prime minister. Simon Ekpa kwesịrị udoli prime minister, na-enwe caretaker committee, na-elidi na protest a na-eme na diaspora na Europe, awareness a na-eme
but ana don ndọrọndọrọ onye ga-awụ prime minister. Ana don ndọrọndọrọ onye account, maybe na-eri na account, maybe na-eri na ego, weta ego le nwere ka amata. The same thing ụmụ nwaanyị ndị America mere na IPOB na DOS wụkwa ihe na-repeat again today. And I am tell you, mark my word, ma Simon Ekpa apụtaghị before the end of this year 2024. Ma Simon Ekpa apụtaghị under 6 months, IPOB ga-agbashashi. Autopilot led by Simon Ekpa get break into 3 or 4 places. Mark my word. Mark my word. It will break. And the break here. Nsogbu anyị nwere now na Biafran land ga-awe small thing. Ọ ga-multiply. Because each group ga-enwe people ha na-eme influence na Biafran land. Ihe awụ ihe ọjọọ. Ihe ọjọọ jogburu onwe na ndị Igbo enwe ike stick together as one family. Ndị Igbo enwe ike hụ nwanne ha n'anya. Igbo hụ mgbe ọ nọ na nsogbu, onwe onye Yoruba pụtara challenge ya. Onwe onye Yoruba pụtara na si na ya chịrị iwe onye isi. 3 weeks or 2 weeks of Simon Ekpa incarceration. Check on the social media. Ụmụ nwaanyị niile na-enweghị di agbashiana anọ na social media na-akọ yawu on a daily basis, na-eme people accused of being sabo without evidence. Na-eme people accused of being enemy of Biafra. Because you know what? Smear campaign, Nelly Ofebu 2.0. I'm not disrespecting Nelly Ofebu anymore because I have no problem. I no longer have problem with Nelly Ofebu. But this is Nelly Ofebu 2.0. And these people will end up in Mwani highway. Make all these people on our Simon Ekpa, because history will continue to repeat itself. Elu otu organization ụmụ nwanyị onye pụtara si na ya ga na-lead ndị Biafra. All those people nọ na autopilot, nne dị useless, nne dị beribe, nọ ndị nzuzu. I'm done, Chejene. Let me repeat. Let me reiterate. Anybody in Biafran land na-egbu ọchụ, na-akpafu ọbara mmadụ, na-aga tọrọ onye Igbo nara ego, rie, gbuo, hijack ya moto, n'aha ndọrọndọrọ nwere onwe, iwe onye oshi. Chineke ga-akpọ gị peg n'isi. Ekwensu ga-anyụ gị mmamịrị n'isi, and aka ga-akpara gị. Anybody kidnapping anybody in Biafran land, killing, destroying properties in the name of freedom fighting, you are a thief, you are a criminal, and your time is up. Ekelene m n'ụbọchị taa. Ndị Igbo adịghị n'otu. Nwanne anyị nwoke a na-akpọ Matthias Ezeaku sị, akwasị na Igbos love themselves. No, Igbos don't love themselves. Igbos hate themselves. And that is a fact. Mark my word, if Simon Ekpa is not released soon, autopilot will break in 4 places, up to 4 places. And there will be more fire in Biafran land. I call for unity in autopilot. I know why I'm calling for unity. Achọm ka enwe ọgbaghara na Biafran land. Because ụmụ anyị ndị na-enweghị ugwu
ga-ewere fonu na-akpọ our boys na Biafran land na-enye ha bribe, ha na-emeke a ga-enwe more fire, ọkụ ga-agba. Ichetara otu ụmụ nwaanyị ha iwe ji mee 2.5 years ago na Biafran land, na-akpọzi ụmụnne anyị na-eme ihe siri ike n'ụlọ. Ele ihe mere ọkụ gbara na Biafran land till today. I am warning the autopilot, Simon Ekpa autopilot. No need to appoint a new prime minister. Because I'm na position na atọ nọ rererererere, ọkwa na atọ ndị Igbo rererererere. Onye gosiri na nnọwụ ndị ụchụ, ndị ọjọọ, jọrọ njọ. Ekele na m ndewo mama.